Ee, Igbo bụ Igbo, ekene m unu. Igbo ndị ọma njem ọnụ, ana m ekene onye ọbụla na-asị nke echi ya zelu. Ọ ka bụkwa nwa bụ nwanne unu nwoke, onye ozi omenala Igbo. Ee, abịa m iwetara unu ozi nke dị oke mkpa, maka na ọ na-abụ a na-ekwu ekwu, a na-eme eme, ikwu ama akwanụ ibe ezi ya. Ee, Igbo bụ Igbo. Ee, biko, ọ bụrụ na ị na-eme business, na ị na-azụ afịa, na o wee business ị na-eme, na ị na-apị kọmputa, ma ọ na o wee business ị na-eme, na ị na-azụ afịa afịa afịa, ma ọ na ị na-alụ ọlụ aka, ee, ọ bụ na the business ada aga, ma ọ bụ na ị chọrọ ịgbagote ekwu na the business, ị ga-eje gote amụ mmanụ anwụ na ya ebe a ka m pịa n'aka. O ruo n'ụtụtụ, before ị wee ji pụọ, before ị pụọ, ị ga-asara m ahụ n'ụtụtụ. Ịsacha ahụ a n'ụtụtụ, ga-ebute mmanụ anwụ a na-ekwe ya ka m bu ya n'aka. Ibute mmanụ anwụ a, ị ga-eme ya na